Good afternoon, sir. Good afternoon. Biko, anyị si anyị bịa fọgụ. Anyị bụ na IGWE cultural group. Anyị ma ihe na anyị na-eme taa anọ ma ịkwadoro kemgbe ọbụla anyị amaghị ebe agụ. Ọ bụ ịkara anyị ebe agụ, kara anyị ihe a na-eme iji mara gị. Maka elere m anya n'ọnwa. Ọrụ m ga n'ọnwa nwere gị oji do. Anyị amaghị m nwere ihe a na-eme n'ọnwa ike. Ma ọ bụla ọ bụ eke onye ọbụla na-abịa nwa. Buruka, Maman, Ban, Zon, Bien. Even okay. I know why, but everyone about 12 o'clock. Power! At 12 o'clock. So, last year, Karaga. As Mumaka, Daba, Shindra, and the Bullet game. Anyị kwado ha gbachie ya ike onwe kwere ga-ajụ anyị ajụjụ n'ikeji a ọ ga-adịgide ikeji anyị ga-adịgide ikeji anyị ga-adịgide ife ọ na anyị nwoke anyị kwadoro anyị nwere pụrụ ekpe anyị bugoro ma ya Ikeji anyị ọrụ last year emere m interview m kwuru last year ụmụaka m bụ odogwu ndị afụrụ afụ ha bụ odogwu ewo enweghị ike mbara agwụchie ya shonu biko ụmụaka mara nwa bụrụ ụmụaka ameghị ogwe anyị emeghị ameghị ogwe na m anyị bụ ofu so anyị nwere oke nwee mkpara egwu onwe uduma ikpe ladụgala ameghị ogwe oke nna anyị achụrụ nwoke ọsọ ala egosi ụzọ anyị anụwo ihe ka kanara anyị ebe gị kara anyị ahụ ole edo kara anyị mgbe edo mmeri ihe na-ala eme taa ahụ ole edo mgbe ebe m bụ igwe ọkara nwa igbudu enyi igbudu gburu enyi ahụ ole ebe na-edo kena aba ahụ m dụkara na eyi nna ebe ọ ji aga ọla aga nwa ọrụ ihe m dụkana bụ 70 na 7 gbalite okwu anyị yọrọ Chineke ihe ọzọ anyị chọrọ ọjụjụ gị bụ ada ama mma ndị ihe ile eme eji mara gị maka elifuru m anya ahụ ga n'ọma ji dogbo ọ bụ ji bụ ịla arụta ya nwere ihe ọzọ ile eme abụ m ọbara turi dibia ọbara turi ma mbụ abụ m dibia abụ m jibe so oli mere kemgbe anyị bidoro mmeri ha anụnwa anyị achọghị nsogbu ndị Igbo bịa be anyị ha bịa kirie mma bịa kirie omenala ka ahụ ọzọ na-abịa ka aka nnukwu ka ahụ ọzọ na-abịa ka aka nnukwu anyị na-eme nwanyị so onye be anyị nwere ọbara mgbali elu ọ bịata today ọ gbadaa nna anyị Igwe enwere ihe ọzọ m chọrọ ka m jụọ gị